Now, on a caketan about one on our behalf. So, Senor Bella, now, here the diabo on the very good day, Ija. Yotago, Obrongo, first boyfriend on Obrongo needs your mala. Some old boyfriends in Nashia has up you should expect it. We got you again, my sister. Man, on the year with this, no, the begum will hide you and as if at the end of the day. Anyway, all the go is if but I'm not to till I on again. Oko bebel one before, okay. Oh, where they mana all the go is it? I'm going to know before, or say, man, yeah, only one day never before number. Anyway, all the go is it, but I'm not to till I on a elbow who can I get one still. So, and this one will go dinner and how will you issue one you was at a motor dear and when they break it, the windscreen there and other things there. But the man was actually the one that recorded the whole thing. And the corner record, and I say, yes, yeah, record, we're not when they break everything that I can't done. I get maybe the story, everything now break when you have Emma. So it went out and I know the he had different so I said that's obviously the motor be here natural even again. And the man somehow I'm massacring a tears on there because he and her a man a motor car where I come and me mana amo guess he send do joke now it's a so I said that I got gas baby properties here. Okay, and when they Yamala manage their emotions. The man no where go senior boy champion, they manage emotions, yeah. So can he break with your take record? Here a lot of wives and husbands are that husband. You can arrest your wife. On Paco is the authorities see the agitated first in order to save your life. Or to say the open on the too violent. I'm a man who won't go to the calls because it's the apple one. If you are so, or maybe between like in between the ambit of the law, or maybe if laws were recognized at the end of the day, you no need to be violent. Or with the only ways to air your grievances and not by even maybe see at the end of the day. How you maybe see. Ide support Gucci. Ide make hear them here. Do zupia. Maybe. What's area wo ku deselo? Yes. Nka another problem can create all another way. Your time. Nki actually address the other. He not create another one at the end of the day. So all the go is the e bata no to itila on na ya boku ko support go right about from that. Olube go mgbe ga bata ka itila on no kuma na ngeji one or two we sachele ga ki wan ke kwa feel on ihe ni na. And the akụkọ nke njiwe na-asachili dia wee bụrụ na enwere a bishop na-eshi Christians warning all over the world, most especially Nigeria. Ọ na-ekwu na onye ọbụla uche onye ọbụla bịa ọsịsị mmalụ ka esi eme na mgbe ọbụla efu self-acclaimed ga-anya onye ọbụla ga-ama na ọbịa. Ọ sị na onye ajụ ọnụ ya wee na-ekwu na ya bụ miracle worker na gị na-agba ọsọ ebe ọ nọ. Na ihe menụ bụ on a very good day na ọ bụrụ na ọ bụ a miracle worker na nyanwa enyi idụrọ iji ọnụ ya wee na-agwa gị na ya bụ miracle worker. None experience go the miracle na akia ye mepezi ọnụ na-ekwu nna na half go miracle na aka this man. Now onye na-ekwu ife bụ the newly enthroned bishop of Diocese of Umuahia West Methodist Church Nigeria bụ Right Reverend Dennis Okechukwu Mark Yotago on issue warning or say he warned against self-acclaimed miracle workers and prosperity preachers. He spoke to newsmen mgbe a na-entroni anụ ụmụahịa ka ọ nọ wee kwu ya bụ okwu o wee sị that such preachers have turned the scripture upside down and preaching what suits their fantasies or their fancies to extort money from their listeners and justify their bogus lifestyle. Now, as one who understands the scripture, I am not surprised by them because the Bible foretold us that in the last days, which we are in now, such preachers will manifest. He argued. And he reinforced his resolve to serve the Lord and, to serve the Lord and record his bitter experience when he was kidnapped along the then prelate of the church, Most Reverend Dr. Samuel Kanu Uche, in 2022 in the state.
So ọ na-akọwa na uche onye ọbụla dị ya ịghọtago na ọ bụrụ ebe ọbụla ịfụkwa na akụkọ a na-akpụrụ ịgbalụ na-eje bikos na ekwu na a na-eme miracle na gị malụkwa na most of them amala ifefa na-eme na ha amadị eme miracle nwaanyị in the first place. Nwanne m nwaanyị kedu ihe nwekwu na nke aka iwe na-agakwa n'iru still? Ihe ọ na-ekwu bụ eziokwu, especially ndị na-ege ntị na ga-abụ ọ bụrụ na asị bịawa ebe a ha agbalụgawa without amalụ echekiri echeki ọwa ka ọ na-agwa because na dịka isi wee mara ya ndị nwe azụ ka ga-esi ekwe ndị nwe ekwezi balụ ndị bụ ndị eziokwu o nwere ndị ka na-eme miracle nwee ndị Chineke kpọọ na-ejere ụfa ozi mana ndị ọzọzi bụ ndị ata ka kpọrọ ha na Baịbụl ha abịago bịa n'etiti ha zi na-emebichazi ibe ha n'ụda ka ọ na-akwu ka ha dị very careful bụ ndị na-aga eso ha na-ege ha ntị na-eche really na ha bụ eziokwu true onye na-eme miracle signs and wonders need region ya wee na-ekwu ọ ibi ya nso efu yes na Chineke ji onye awara alụ ọrụ ichekwukwala onye nke amụ na-alụ n'ụdị ọzọ ịfụkwana ihe dị iche mana mgbe ị ga-emosibụl mgbe ha na-eji ama ọ dịgo late so onye ka o ji sị onye ọbụla kpachapụ anya enwe ọ dị na ka ọ ga-esi dị olubego mgbe ị ga-ebecha anyị mana ị kwesịkwa ịma na